bụ okpochiri ọwalị na enwe ike iruke n'ọsọ onye abụọ bi na akịla ogidi a na-akpọ okpochiri ọwalụ jelu kpọrọ nwa 11 years kpọrọ nwa 11 years wee na-eme ya bụ ife abụọ ọgwụ o ji wee na confuse ụmụaka nwata ọbụla ọ kpasara aka kpọrọ baa n'ụlọ o nweghọzi nwata ama ama onwe ya ife na omesi ọ na-amajafa na okwu ya tụọ onye afọ na alụsị tata ka ọ ga-esi n'obodo akịlị pụọ obigo n'obodo afọ how many years ịjụkwa ya sị ya kelu ndị bịa kelu nwunye ya onye anyị na-afọgada dị 60 something years wee kpọrọ obele nwa 11 years wee na-eme ya homo so ka ezigbo afọ anyị na-akpụchila wala abụla afa mmadụ innocent who innocent opene na onogbe na abọ ka isi kele ogbu isi na abọ ogbu ukwu abọ tata ka iko yi juru 21 years imprisonment ọ ma godufa ga-eji iwe Igbo Molenze Moze kinekwa m n'ụbọchị nkịta taa sị ma bi nọ nene m ihe ọma ya emelu nwoke na ya emelu nwaanyị abịakwa m ọzọ ka nsị abịa ya bụ okwu tara akpụ o nwere ihe melenụ this man nọ n'afọ ebe a ihe me nji ekpuchite ụdị vidiyo obele kunu wee na-anụsọ voice mgbe mpili ya this man ji ọgwụ a na-akọwa na ndị obodo na o ji ọgwụ alabata ụmụazị ịma ebe ha na-anọ iwu miwe this man is a 60-something years old man 60-something years old man as he stands now he should be a father and an approaching grandfather ọnụ nwaanyị na ọ ga the age of 20 ọ kwesịrị ịbụ grandfather mana ọ bụrụ na ọ kwesịghị ịbụ father he was living alone ndị mmadụ dị worried n'obodo na-asị ya nna kedu maka nwunye gị na ụmụazị gị magodo aka na often na anọkatakwa wele ama ya njakịrị mana people we are being speculations na-aga and other threats ndị omego the thing ebe ihe na-eweta m n'ihe a na-enwe iwu is that na this man ị na-ahara ụmụazị achọrọ m ikwu ya n'Igbo ị na-akpọrọ ụmụazị ụmụ nwoke emeghị ihe a na-eme alụlụ ana n'ike ị na-eme ụmụ abụọ the ones bụ ihe ụmụazị nwekwana ị na-damage the future of these children ụmụazị ụmụ nwoke ụmụazị ụmụ nwaanyị na ihe ọ na-eme ha bụ na ọ were ọgwụ ahụ o ji n'aka he will make them ka ha daa ama n'ihe ha na-eme n'ọgwụ ahụ o ji n'aka ka o ji eme ha ka ha daa ama that you cannot resist this man that ọ pụta ha na like this o wele ya ịmago wele ya na-amajasị ụmụazị wele ya na-eme ihe dị aṅa ndị kwuo sị ha na ọ ya atọ ha na-alụsị kedu mgbe iji mmadụ na-alụsị ji ebu ihe ji atarịta na mmadụ biko ndị be anyị ya na-agwa unu na the heart of men are desperately evil and wicked agadi nwoke unu na-afụ kịta agadi nwoke ụdị ndị abụ ejide ha amụ ahụ ọkụ esuo ha ọkụ so that ndị ọzọ nọ na their group we amakwa na there is consequences to this thing. O nwere ihe ya bụ mmadụ mee n'obodo you don't just wait for say na ka abịa kpewe na court mba adekpo onye anaghị ekpe na court once you have lived your life you live your life what happens that your life knowing fully whether there is a generation coming up you decided to go into the life of that generation coming up to corrupt the future. When you corrupt the future of that child, you have corrupt the future of the community. You have corrupt the future of the next generation. Imanonya he corrupt. Imanonya ya bu savior ya zopota nagechi. Imanonya ya zopota wanage. Imanonya zopota wanage. Imanonya ya zopota your community. Imanonya ya zopota oboduno, village uno, your state, your local government, everywhere you came from. Once you do go me we had attacked the one now tamper with life and the future of people with ejidege. See the Sagodo camera aside. I don't know why most people don't put down na unagwamu no we case azo de ahia. Odi ahia we case azo de ahia ana. Before ana mana as you know you get any who took izo anoge na anoge. Enwe case azo nya ba ebute dis ahia buti enso na. Ebuti enso. Akpowe ya imago akpowa de ahia enwe kana onwe hustle finance so say na iju mmadụ ochewele ka ọ na-ele n'akpa onye a decide na ya ele ya n'akpa o decide na ya echebe ele ya imago le na mkpirisi ele ya na mkpirisi onye ọbụla mee gịnị ana so that na ntị ọzọ n'ụlọ ihe mere onye ọzọ nọ ka esi ego ahịa onye ọzọ onye ahụ mee gịnị a comfort onwe ya very very well
And there are this type of people in our communities. There are this type of people in our church areas. There are this type of people in wherever you find yourself. This type of people not there. Who could have believed that a 60-something years old man, yeah, but like this, and Africa, can Nigeria, deka Dubai, can Nigeria, deka London, whereby the average man that is supposed to think, he has a mother think, he has value innovation, if new ideas, manande ba ya na enwete idea ji megide mmadụ. Idea ji agwọta ọgwụ. Onwekwa onye na-eche idea ka esi wee lụọ third mainland another overhead bridge Onitsha. Onwekwa onye nweta idea ka esi wee mee gịnị wee lụọ plane na-egba n'elu mmiri. Onwekwa onye nweta ezigbote idea. All those things, mana idea ka anyị na-enweta eji enye ụlọ ọkpa, eji akọ mmadụ ụkwụ abachu, eji enye mmadụ ụkwụ elephant, eji eme mmadụ isi aba n'okpu, eji eme mmadụ amụtahụ nwa, eji eme mmadụ agakata n'ihu a na-azụ, eji modozu ụmụ pete all these things bụ ihe ndị be anyị idea na-abata yes. Kita, an average idea not in the head of any young lady kita no. You people don't know. In the next 10 years, that's this thing I na kwado today. Okay, for this evil I na kwado today. In the next 10 years, everybody will reap the fruit of what they are laboring for. Because almost the 10 years kita, in the next 10 years, another 20 years akuya. In accessible hankete. No one hen amen. Almost the 15 years, in the next 10 years, another 25 years. An average young lady kita ihe ọ dị mma kita na ihe dị ha n'esebo ka esi shake ike. An average young guy na ihe dị ha n'esebo ka esi nkwụ nwa ihe osise dị high. O ihe na-anata one day mụ na onye be m anyị na-anata na-aga song wee nwe ebe anyị si anata. I was watching, I was going to something triggered in my mind. I said, wow, I have go many guys here. A problem gafi na no isi siga, isi Igbo, isi nka. I say, oh yeah, no, the very hard now. If a young guy na see horse say, na he deal on one drug or the other. Ihe na angu. O say he so akpo. It just scatter everywhere in your shop right hajuleju. It gafe everywhere around you, around your facility, around your compound. Hajuleju. Everybody making na see horse say in one way or the other. This one you know, Kaibulu or Chube Woji and Maketa to put ye. In the next 10 to 15 years, there is a chaos. Today, a massive chaos will be unleashed. I so much thank God that the battle is almost being won because people are in a gym. A lot of them go phone or walk. In order for them to recover, her switch here. Because as in a solid will be halu boys and mosoya will church bonyo when ubelisi mba people sold their property, sold their car, sold their land just to do a kit or walk. Most of them keta because hana yahoo, most of them keta bagona by into it all mother via a kidnap mother just for them to recover. And by the time habany ufonyo kwa 5 million or 10 million kizi hana emele ya hufo ozi be a full time na a recruit when the mother. That is why onye na ala hola witanya na abana ni buy today. Be you politician, be you having a more tank in your house, because when you are safe, your family members are not safe, so you can't be sleeping with 2 eyes closed. I'm in nature video no one here mutania. Kabado subscribe, share this video. God numbers and the bye.